Igbo ndị ọma ekele m ọnụ asị m ka onye chiri ya zere ka onye na-emebi ihe ọma ya gaziere ebe belu ugobelu nkesi ibe ya ebela ga-asụka nkwukwa ya kama ya gosikwu ya ebe ọ ga-ebebụ ebe dị mma asị m na anyị ga-adị ka echi n'ihi na echi ada agwụ agwụ anyị agwụchikwala n'ụbọchị nke taa iwetara ụnụ ihe mmemme ije n'ụwa site na Akwamaka TV aka bụkwa nwanne gị nwaanyị Odoziakụ Esther Ugonweje Adaeche Jemba. N'ụbọchị nke taa isiokwu anyị jiri wee bịa bụ imegide nwatakịrị maọbụ imewu nwata nke ọbụla ịkpọrọ ya a na-akpụkpọ ofu ihe imegide nwatakịrị maọbụ imewu nwatakịrị ya bụ isiokwu anyị ji wee bịa n'ụbọchị nke taa. Ọtụtụ ihe na-eme n'obodo anyị nọ n'ime ọ na-emekwa n'obodo anyị na-emekwa na mba dị iche iche imegide nwatakịrị. Ihe emeela ọtụtụ ụmụaka amaghịzi ihe ha ga-eme ka ha wee bụrụ mmadụ tinye ha na mmekpa ahụ dị iche iche. Ya mere anyị ji wee lesịa site na Akwamaka TV wee sị ka anyị lebakara anya bụ ihe anya n'ụbọchị nke taa ma mara kedụ ihe na-akpata ya na ihe anyị ga-eme ka o wee dị mma. Isiokwu nke taa wee na-asị gị biko ọ ga-akara m mma na ị gụchasịrị ntị gị ofụma sonyere anyị ya nke ọma n'ihi na ị ga-amụta ọtụtụ ihe dị iche iche site n'isiokwu a ma sitekwa n'ebe ahụ wee marakwa etu ị ga-esi wee nyere nwatakịrị nọ gị n'akụkụ aka nke na-agabiga ọnọdụ dị etu a. Ọ ga-adịzi mma ka kpọbata ndị ọbịa mụ na ha nọ n'ime ya ma tupu m ga-eme ya kedu ebe ị ga na-esonyere anyị n'ihe mmemme a ọkwa na Facebook page Akwamaka Media, Instagram Akwamaka, YouTube Akwamaka Media. Kedu ụbọchị anyị ji eweta ihe mmemme ọkwa kwa ụbọchị Satọde ọbụla ọkụ elekere 4 nke uhuruchi ka anyị ji ewetara ụlọ ihe mmemme a ije n'ụwa. Anyị nwere na-asịkwa gị biko ọ bụrụ na o nwere ahịa ị na-azụ maọbụ ihe ọ bụla ị na-emepụta ị chọrọ ka anyị nye aka ma gbasara ya mba niile ka ha mara maka ya kpọtụrụ anyị n'akara ekwentị anyị dịka ọ ga na-egosi n'ihe onyonyo anyị. Anyị ga-akpapụzi ọsọ ka anyị kọọ n'ubi anyị bịara ka kpọbatazie ndị ọbịa mụ na ha n'ụbọchị nke taa ka ha were ọnụ ha ma kọwaa ihe eji mara nwanne m nwaanyị nnọọ nne ọdụ m obi aṅụrị na mụ na ebe a n'ụtụtụ afọ m bụ Lọlọ Chinenye Ọrịegbu. Ihe nji maka wee bịa taa bụ ka anyị kọọ ka o si wee na-emekwa anyị affect ka esi emewu ụmụazị nọ n'okirikiri anyị ka anyị wee makwa ka anyị esi wee na-enyere ofe aka na anọrụkwa n'ụdị ọnọdụ a. Biko kedu ihe ji wee mara gị nwere ihe na-eme ji wee mara gị? Onye nkụzi ka m bụ mana ana m emekwa biznes. M na-azụkwa London used materials, kitchen utensils and the rest of them. Nna ngwa afa gị? Ndị afọ bụ Ụzọchukwu Madonna. Ụzọchukwu Madonna. Enwere m obi aṅụrị n'abalị ya maka ihe ndị nne. Dịka unu si wee nọ n'ụbọchị nke taa na ihe a jiri wee nọrọ ọbụ imegbu nwatakịrị maọbụ imegide nwatakịrị. Ka m bidogoro na gị nne anyị biko gịnị ebugodo imegide nwatakịrị? Anyị nwee ọtụtụ ka anyị esi wee define kwa ka esi emegide nwatakịrị. Ịma na ihe awụ ihe anyị na-anụ kwa mbọsị mana ụfọdụ n'ime anyị aghọtachara ihe ọ bụ. Definition ka nkụ mana ọhọsọ oge ịkpọrọ nwa mmadụ na-eti ya ife n'ime ụlọ bụ niile emegide nwatakịrị. O nwee a lot of things ihe eme even psychologically ka isi ama treat nwa ka isi eme nwa n'inwe ike sie nri a nye ụmụ gị ma nye nwata gị na-ebe ihe ọzọ ya lie makwa niile eme nwa ahụ ihe adọrọ mma and ị na-abuse kwada child in a way. So ihe abịa ịbịa kwunuwu ka anyị wee kwa unu ka unu malụkwa na ụfọdụ ihe anyị na-eme anyị amarakwa na ihe ọjọọ n'ọbụkwa ihe ọjọọ and anyị na-ebukwa nwata nọ n'akụkụ anyị with that kind of attitude. So anyị try ka anyị malụ ka anyị esi wee ma ka anyị esi emegodo ụmụazị nọ n'okirikiri anyị ka obi wee na-adụ ha mma. Daalụ. Nna kedu ihe chere bụ imegide nwatakịrị na ọwụrụ ọnụ oyibo asị na child abuse? Ọ bụrụ na unu anya biko na ọhaneze ndị Igbo unu ga-ahụ na onye abụ ọkwa nwa okorobịa ka na-amalite o nwere ihe etu o si wee dị mere anyị ji wee kpọta ya n'ihi na ọ ka bụkwa nwatakịrị na-eto eto onye na ndị ọgbọ ya nọrọ ọ ga-enwekwa ọtụtụ ihe ọ ga na-anụta na ndị nọ na ọnọdụ dị etu a. Ya mere anyị ji wee kpọọ ya n'ihe mmemme a ka o si tinye ọnụ na
na ahụ nke yanwa na ihe ha na-afụgasị ma n'ụlọ akwụkwọ ha ma na okirikiri na ogbe ebe ha dị na etiti ndị ọyị ya. Kedu ihe ị chere bụ imegide nwatakịrị na ọrụ oyibo asị na child abuse? amasị na imegide nwatakịrị abụrụ just physical violence. Ọ bụ just a maltreatment directed to the child by elderly person just for no reason. Yeah, we make which might lead to trauma, many other things, leading to stealing, and many things that can make parents and guidance often involve like how they physical harsh discipline on the child. And most of the times, one make good the job, whenever the discipline get because in that game, how children accumulate them too much. I'm up outside the choir. So that is the end of manage it. Name is in order anyhow. That's discipline. Okay. Ngwano. Kedu na ikwu lọlọ ịmana ime ka ịmata na lọlọ ka eji na ikwu biko kedu ihe chere bụ ihe mmadụ ga-enechasị anya, kedu ihe nwere ike ịkpali mmadụ wee chesia sị ka emegidebe nwatakịrị? Well, ụfọdụ anyị hụ mmadụ within ourselves anyị na-adụkwa njọ. Onwe ndị bụ na amụrụ ha na idu njọ, nwekwa ndị bụ na ha just chọrọ ime enu ka emekwa ihe mmadụ ibe ha mee ha oge nke fa. So all these kind of things na-emekwa mmadụ achọkọ o mekwa ihe emelie n'oge ya nwa na-eto eto. Mana ọ nwekwa so ndị na-emekwa na amaghọkwa na-emekwa ana amarụ na ihe dị njọ. So ha onye ọbụla macha na ha na-eme ụdị omume a, nwekwa ndị makwa na ha na-eme mana ka ha just mee ya na ha agabikwala the same thing ka mekwa onye nọkwa n'aka ha. Ya bụ ihe nwere ike ịkpali mmadụ o chesie echiche nọọsụ ka emegidere ha. Exactly. Mmadụ ịdị njọ n'ime ụfọdụ bụ ignorance. O nwere ike fa marụ na na-eme na-emekwa. Ụfọdụ bụ ka mmegwara ihe mere ha oge fa na-eto eto. I kwetere na ya? Exactly. Ofu ya ka ọ. Okay. All right. Ngwanụ onye fụrụ nwatakịrị nọ n'ọnọdụ dị etu a, kedu ka ị ga-esi wee chọpụta ọ bụgodị na nwata ahụ agwaghaghị na a na-emegide ya, o nwere ka ị ga-esi wee fụ nwatakịrị nọ n'ọnọdụ dị etu a chọpụta ka bido na enwere ike ịhụ nwata na unexplained injury, ịjọ ya na akọwa story ịma na that injury, the story ọkọrọ deserve injury ha, enwere ike ịmara na ọ na-aga through child abuse and other thing, depression, low self-esteem, and many other things. You can name nwatakịrị nwere ike na ebe ndị break obi ya nọ na nwere ike ga-abịa maka ya ọ ga-akụgbo ya eleji ọnụ and many other things. Like there are many other things. How to like injuries, internal injuries, yes. He had a phone and answer. Oh, he had come here. You wait in here now. That's it now. Make him what I'm training will be born. Like yes, over anything. So you can talk on here. I'm onye nkuzi ka nsi wee kọwata onwe m n'ezizi. Ụmụazị nọ na klaasị m at times o nwere ka nsi achọpụta na mmadụ na-agakwa n'ime that kind of situation because at times ikuzicha nwata na klaasị ụmụ ibe a na-amụ ya amụ si na ọma ha akwụkwọ mana jito ka esi wee train kwa m ka esi wee mgosikwa m na mahadum na no nwere some situation nwata ya anọ ịkpọkwa nwata a nọdụ ya na jụọ ya ajụjụ ka ọ kọọrọ gị ihe na-emenụ iwe chọpụta na most of the children nọ into that situation wu ndị bi na aka mmadụ emotionally they are down ọhụ na ha ama ha akwụkwọ mana ife achịchachakwa ihe ife a na-eme ha na ya na ihe a na-agabiga ka family background ha si wee do ọ na-eme ha fire concentrate. Siko ịka ya aga n'iru ka ijegodozi anya ma chigata. Hello everyone out there. I want to advise you to keep watching Akwa Amaka TV. It's the latest TV in town, right? Keep watching.
I watch every day. I don't do any other thing than watch AATV. Don't forget. Igbo ndị ọma anyị echighatala na azụmahịa ọ bụrụ na esonyere anyị bụ anyị kanọkwa na ije n'ụwa site na Akpamaka TV. Ihe a na-eleba anya n'ụbọchị nke taa bụ imegide nwatakịrị maọbụ imegbu nwatakịrị. Ya bụ isiokwu anyị ji wee nọrọ n'ụbọchị nke taa wee na-asị gị biko kedu ebe ị ga na-esonyere anyị kwa ụbọchị Satọde ọbụla n'ọkụ elekere 4 nke uhuruchi ọkwa na Facebook Akpamaka Media, Instagram Akpamaka, YouTube Akpamaka Media, ebe a ka esi ewetara ụnụ ihe mmemme a ụbọchị Satọde ọbụla ọkụ elekere 4 dịka nsi wee gwa ụnụ. Ọ bụrụ na ị chọrọ ị na-esonyere m onwe m, ị ga-enweta m na Facebook Esther Ugonweje. Ọ bụrụ nọ na Instagram Esther Ugonweje, YouTube Esther Ugo, ya bụ ihe ị ga-eji were nweta m. Na-asị m biko unu na-esonyekwara anyị ọ na-emelitekwara anyị ihe mmemme a ka anyị ji wee nọrọ n'ụbọchị nke taa. Ahịa nwanne m nwaanyị o nwere okwu ikwu n'ọnụ tupu anyị gaa azụmahịa malitekwa n'ebe a. M na-asị na onye nkụzi ka m bụ na-amakwa ka ụmụazị nọ na klaasị m si emekwa. So ịchọpụta na nwata aha concentrate o menyere na onye ahụ na o nwere ife dị ya n'ụbụrụ. Ọ bụrụ na iwu a passionate teacher bụrụkwa na-azụ oge azụ na onye nkụzi ma ihe ọ na-eme, ihe akpọ nwata ka ị malụ ihe na-eme, ihe mere o ji wee na-eme ụdị omume ahụ. Ọhụ ụmụazị niile abịa na klaasị fa ebulu 3/10 ha bụrụ na ha amaghị akwụkwọ. O nwere ike ọ bụrụ na o nwere ihe a na-agabiga psychologically, emotionally they are down. So ị bụrụ onye ezigbo onye nkụzi ihe akpọ n'akụkụ ya ka ị jụọ ya ka ọ kọwatalụ gị ịmakwa ka ihe esi wee nyere ya aka wee nyere ya aka. Oge m na-asavụ m n'Ibadan, o nwere and ọ bụrụ ụmụ obere ụmụazị ka mụ na ha mekọrọ ihe on ndị SS ndị agbọghọbịa wee chọpụta na onwe ofu nwatakịrị too na mụ na-ewe ọgbọ oge ahụ mana ọ macharọ dịtọ na mụ nwe onye nkụzi ghara akpọkwa m onye nkụzi mbụ anụdị arụ nwe. So wee kpọọ ya, achọpụtara na anọ na klaasị ọ na-ala oke ụra. Mkpọọ ya nwee sị nne ọgụnụ obebe akwa. Amarodụ m na onye ya na-ebiri wukwa onye nkụzi na n'ime ebe a m na-akụzikwa. So wee kpọọ ya wee jụọ ya, ọ sị m na ọ na-alahụ ụla very late in the night and obinye very early n'ụtụtụ. Na before obinye madam na ọ gaghị ada alahụ ụla, ụmụazị a na-alahụ ụla, osie nne otu osicha nne otu wee kpọtezi ụmụazị wee bịa hụwazie ha ụkwado ha skuul. Wee sie oke na mụ chọpụtakwa na ị nwere textbooks. Ọ sị m yes na ntị ya aha egotale mma amaọdụ na ntị ya bụ onye nkụzi ka mụnwa bụrụkwa onye nkụzi m na-enyekwa respect, echekwa m na ezigbo mmadụ mana ka gị ekọwachatalụ m mgbe kpọ ewesi ya na nsogbu adịrọ. Ọ sị m biko mana ihe ya eme bụ na ma akwụkwọ na ka ntị ya mmanụ nọ na mụ na ya na-ekwu okwu osi ya na nsogbu adịrọ. So o nwee ebe mụ na ya na-eji anọ ihe a m kụziri na klaasị nkụzicha na klaasị ijikwa ya ajụjụ nwere ihe ọ ya amata mana wee bidozie private class doing anọ na break otu akpọ nya mụ na ya nọrọ na library. That minute ikwucha another thing in the next minute jukwe ọ ya agwa gị ka isi wee kwuo gosi na ọ na-enwe nọ na do absent minded ọ nọ na class because ihe ọ na-eche ka nkụ and okwu ụla ihe ọ ya echeta na-eme and ihe ọ ya eme ọ na-alụkwa ya. So ọ na-emekwa ụmụazị fadukwa down ọhụ na ha amaghị akwụkwọ. So when chọpụta that this year we hear this child na-agabiga nsi na nsogbu adịrọ na mmenyelu gị aka ka nsi wee chọọ na ntị ga ya makwa ihe na-aganụ and any activities a na-eme na school na mmeji ego nwegota agụ textbooks and everything ọdụcha happy even oge m na-apụ because 1 year ka nsa oge m na-apụ o bechara m akwa nsi na nsogbu adịrọ na mmenye gị nọmba ma o nwee ihe ịchọ kpọkwa m mana achọkwa m ka gụ na ntị gị nwee okwu okenecha m. But at least before na-apụ amago m na dị gị adịgo outstanding adị ọdụgo enlightened so lụkwa ụmụ ibe na-egwukwa egwu na-interact ibidoro self-esteem exactly. So nkọwatachali at least nke ahụ nke ka dị mma na onwekwa another ụzọ ọzọ. Nwatakịrị nwa agbọghọbịa macha mma obele nwa ịchọpụta na ọ na-agabe nwoke emechaa akwụkwọ gabe nwoke gụrụ nsogbu gị. Ọ sị na grandma ka ya na-ebi na times ananọ na o nwere nne na-adụ n'ụlọ fa na-eli
ọ bewe akwa because ama nke ka nsi adọpụta ha okwu n'ọnụ makwa ka nsi ayọpụta okwu n'ọnụ ha agwacha m ihe nchọrọ ịnụ so ọgwacha m nwesịa na nsogbu adọrọ kama ya ada eme ụdị omume a na-enwe a lot of way to go na ụdị omume a bụrụ ebe ụwa kwụsị that you are coming up na-enwe ka ị ka nwekwa ebe ị ya aga ị ya abụkwa mmadụ n'ike nke Chukwu na ị ya abụ mmadụ nọọ nwayọọ nwayọọ ka eji alacha ofe dị ọkụ na iwe wit ọ bụ na ị jụrụ ndidi n'ihi ya eme mistake kwọchalie ihe m na-emezi bụ every break time ọbịa m ite onye nye ego rie nri o merie all those things adụkwa ọkọtenye so ụfọdụ ihe a bụ ihe anyị nwa nọ n'okilikili ụmụazị anyị enyelụ ha aka n'ọhụ just o nwere sọ nne ya pụta anaghị discriminate onye awụ akwụna onye adụnka onye adụnka ihe ya eme isi ụta wee na-akpalifa a na-emekwa ihe ha na-eme na-aga n'iru mana ịkpọ ha site ha da ngwa ha okwu one on one ịmana ya atara ka ịchọpụtagodo ihe na-eme fafa eji eme ihe ahụ before i wee condemn wa ha na ọha adụ mma ifu ha na nwatakịrị condemn ya ihe ajụbụrụ nke nne ibu ịkpọgodu nwata ihe etinye onwe gị na ọnọdụ nne mụrụ nwa si ọ bụrụ na nwa gị ihe esi otu a wee hapụ ya ka ọ naanị ịkpọkwa oge nna gwakwa gị ihe anụbọkwa m di aka bụkwa nwa agbọghọbịa aka bụkwa obere nwa agbọghọ bara adụgo m enlighten onye ga-achụ mahadum o nwere ihe ọbụla anyị akọ kịta mmasị na ma marọ maka so ihe m na-agwa anyị taa bụ biko ịfụ nwatakịrị n'akụkụ gị ịtara ya ka ịgbara ihe na-eme ịbụrụkwa onye nkụzi ọha nwata ọbụla nọ na klaasị gị ka obulie kpọchiri akpọchi o nwekwa ndị ma ihe a na-eme ma because of ihe fa nwere n'ime fa that emotional trauma that challenge a na-enwe mgbe ha exactly fire nye their best mana ịtara ya bịa close jụọ ha ajụjụ jupụta ha okwu n'ọnụ ihe amala ihe wu nsogbu ha marakwa ka ihe esi wee nyelụfe aka daalụ nne o nwere ihe iwere nna aka ihe nwere ike ịfụ nwatakịrị a na-emegide kedu ihe etu ị ga-esi chọpụta na nwatakịrị na-aga na ụzọ mmegide ka sikere na ebe ndị ọgbọ gị nọ gị na ndị ọgbọ gị nọrọ kịta maọbụ nwoke maọbụ nwaanyị ife onye na-agabiga ọnọdụ dịja kedu ka ị ga-esi chọpụta na ụmụ gị ihe na-emegide otu esi emegide area na enwere mgbe anyị ga-anọ na nwa nsasị mgbe ọ ya na ntị ya ya ọhụwala ntị ya ya ọgbafu ọgbarala every time until one day ọ biri ịgba mmiri mgbe na-agwa ya nwa mgbe na-aja ya why be say if you see ants you go dey run or some you go understand yes wetin happen I go dey run yes normally ọ nọ na village to maya mama ya o wee si na ala ọbịa ka Lagos ka ọ gawa school anụ ọbịa Lagos a na-emegbu ya ọ gara dị school anụ mmanya mmadụ ọ gaghị dị school ahụ until one certain day ọ bịara n'ụlọ neighbor ya na-agba ọ ga-azụrụ fonu the man were akpọ mmanya ya were nye nwa ọbịa neighbor nwaanyị ka ha wepụ the sim n'ime the phone so neighbor echere kpọ mmanya ya ọ bịa were the phone ihe a mere ya ga-azụ fonu mmadụ ka o ji na-akpọ mmanya n'azụ mgbe ntị ya chọpụtara wee kọwaa ihe tiga ya na night bus si ya na mazi the boy wee lawa and before that time the man go there for more than 4 years if we give him now sometimes he can mark police at times very shy and you man know when he had very rude children he got one how they kill him man say so many things and they call them me and prayer you got one to say so and most of the times I'm not like that. God didn't give me that kind of yes. So I'm happy to, and most of the time I see them, I'm not happy because they're my age mates. Yes. Now, as I don't know, kedu ụzọ dị iche iche esi emegide nwatakịrị nkịta abụzi ebe achọrọ ka n'ụtọpụ egwugwu ahụ ofụma n'ihi na o nwere ụzọ dị iche iche esi emegide ụmụaka ụzọ dị iche iche biko na ama achọkwa ụmụ tinye ọnụ ofụma ka mbidokwa na nne anyị ọhọkwa sọ ebe a na-eti nwata ihe bụ ebe a na-emegide nwatakịrị an adult a full grown man ya bịa kpọrọ obere nwa 10 years na-eyi uzie na-adakpu ya bụkwa na abuse because ọ ka nkụ kịta na mamarọ ihe na-emezi n'ụwa kịta ihe afụ nwoke manụkwa ọbụgodo na ịnweghị
nwaanyị go na ya edine ijenu na ndị yi afụ na ilo ka nkụ ọhọzi ije kpọrọ obele nwa ịbịa na disfigure nwa mmadụ ọhọkpọsọ etie nwata ihe in that situation kwa ọkpọ abuse ị na abuse kwa nwa because that child do used to that thing ọ ya afịa ya arụ ịhapụ ọ ya afịa ya ezigbo arụ ịhapụ because ọ dụgo addicted to it so ọ ya afịa ya ezigbo arụ. And another thing bụ psychologically o nwere ihe bụ ịfụ nwata ya adụ outspoken ebe ndị ọgbọ ya nọ that's ebugo the self-esteem of that child. Ifu ebe ije na school nwatakịrị ana ofu ụmụ ọgbọ ọ na-ezogharị ọ ya stand out ọ ya ekwunye okwu ndị nke anyị kpọjukwara na ije dị ọsịsọ kedu ihe nwere ikwu nke a in fact nke a bụ ihe na ọ dụzi so common ma mom na mmasị nọ na be anyị ka ọ dụzi so then echekwa nọ ndị Hausa na-emekarị ihe ahụ mana ndị Igbo kịta esokwala eme because ị ya afụ ya sị na onye awụ ọyị m so therefore na ya nrịrị nwe maka ego ụwa ịkpọpụta nwata elu bụ 12 isi ya dị n'ụba agadi nwoke asị ya gaba na dị nụọ ya awụ oge gboo ka nna anụ ya ama alụkwa kịta mana kịta azị ọdụzi so rampant ọ na-emezi ọdụzi too much wee na-asị bikonu ndị nne na nna anyị bikonu jinie nwayọ na ego ụwa awụ ihe anyị emecha hapụkwa wee nakwa na anyị ebukwa ya nakwa na anụ iyi ihe anyị nye anyị wụ 6 feet anyị enyekarị anyị karịa 6 feet akụrụba niile anyị nweta n'ụwa anyị ahapụkwa ebe a wee na isi bikonu hapụ na ụmụazị ka a mara ifewu marriage bifo a n'abalị na ọ dụrọ mma n'ọkwa ụmụ anyị ka anyị na-egbu dododonu amaghị ka mmesi wee yọọ anyị bikonu hapụ na ụmụazị aga n'iru biko ka anyị kweza ya ma chigatanụ bikonu. Music, a blend of quality sound delivered in an artistic way. At Akwamaka Music Studio, we don't just produce sound, we create the right atmosphere for you to explore your creativity. So take advantage of our spacious state-of-the-art facility today for your live recording, while our professional sound engineers work their magic. We also offer digital studio sessions, EP production, full album production, mixing, mastering, jingles, voiceovers, amongst others. For inquiries and booking, contact us via the numbers showing on your screen. You can also reach us on any of our social media handles as displayed. Akwamaka Production Limited, the pride of African entertainment. Igbo ndị ọma ya echigatara na azụmahịa anyị ka nakwa n'ije n'ụwọsị na Akwamaka TV ya anyị na-elejere anya n'ụbọchị nke taa bụ imegide nwatakịrị ma ọ bụ imegbu nwatakịrị ka kpapụkwu ya ọsọ. Nne biko bidokwa ebe kwụsịrị. M na-akọwata sị m ndị nne na nna anyị doo unu ya try ka anyị kwụsị inye nwa nwaanyị anyị dị n'oge nwata ya aka isi anya pụba ije edi ọtụtụ na-ejezi ebe ahụ ọ nwere obodo mma nke ha bụ itolite ha nakpa ọ dị ha na-akekwe n'ala n'obi cham ịkpọpụta gị abụọ dị na anụ dịghị anya ndị okorobịa na-achọta otu atụgwu okoko na-eme ụkwụ ụtụtụ were ka aka kpuchi ọnụ were tọrọ ya ụtọ mgbe onye ọji ya nọzi abalị na-abụ nọkwa nsogbu ahụ ifu obele nwa a na-ata afụfụ n'ala Igbo anyị ka m na-agwa gị ya na ọ bụkwa na mba ọzọ agbanwere ịkpọ ebe afa anyị Igbo anyị na-eji nne na anya m na-abụ ọsọ ịtada ofu sef o nwere ike omekwa dị nwaanyị ahụ obido gbawa n'ilo bikos omoto bụ onwe ihe ọma oyi a na-eme bụ na oyi eziri ezi na nwata nwere eji nwata ya elo ọ chọkwa oyi nwoke ya na at least abụrụ friends ọmalụ n'ime be di ya ka ọ ya nọ wee na-emezie which na okoko nwanụ chọpụta o nwere ike gbuo nwa mmadụ n'aka mana oyi ya nwawu nne na nna mere because nwata kwesịrị ga through the due process of life before igwe onwe a sị na nwata ruo oge ime ihe o mee ya nwata ọbụla nọ 18 years elugo oge ime one or two things and relationship abụrụ ihe ọjọọ n'ihi ya bari n'ime relationship before you know it nwata so enwe experience ịma n'ihe na mejọrọkwa onwe wee na-ekwu because na mụ mana mụ n'ụdị n'oge ọ dị isi ka okwu mana at least agago mahadum mana ihe bụ na ihe adụ otu a onye n'ụdị na 19 na 20 years abụrụzi nwata nke otu a na m agago mahadum makwa ihe bụ oji
n'ọcha makwa ihe nchọ n'ụwa mfọ nkweta na mụ ya aga chọkwa nnukwu onye mma ọfụma na ọnụ nwe onye si mụ na onye a ka ihe anụrịrị so nne na nna arịọ anyị biko onwe ka anyị esi wee reduce ihe a anyị reduce kama ịgbawa mbọ na nne gị gba mbọ wee zụọ gị so ihe azụkwa nke gị mana asịrọ nọ maka na ị nwere ego ka ihe ejigbe kpọpụ nwata ka na-anwụ ala ojenụbati ụzọ ka nkụ ndị na-akpọta nwa mmadụ ọ bụrụ fa pọnchimba ebe a ka ya bụ because enwe nke nọ n'akụkụ be m ọ nnecha nwa a ụfọdụ oge mkpọ dị child nchọrọ inyekwa ya aka ajụọ m nwa m ajụjụ na onwesa ụmụ nwaanyị bụ okwu na ụka na-enwe ike nyewa aka kịta ọ bụrụ nsogbu because ọ kpọrọ m bifo si mụ hapụkwa ezinụlọ ya ka ọ maneji be ka ọ ya esi wee maneji wee sị na obi ha ya ekwenụ na nwata ya nọ n'ilo na ọ ya eli nne fụ anya akụ nwata sụwaga akwa nwa mmadụ ụtụtụ mana gụ na ụmụ gị nọ n'ime ụlọ alala ụla onye ekwenụ m na m ahịa edinie na m ọmụkwa nwa and na onwere onye ji ndụ ya n'aka na-enwere ike nwụọ echi niile ime ọhụ ka a ga-esi wee zu nke gị o wee bụrụ okwu ekwuru ekwu n'ihi amaka ya esi wee zu nke mmadụ maka echi niile egolu nke fa nwata eyila ọkịrịka akwụkwọ ezigbo akwa mana o nwere ihe ya enye nwata hụ na ebi olugbo presented nke wụ ụmụ gị na nke abụrụ ụmụ gị enwere m ụmụ bọyị na be m fa ka nkụ mana ihe ọbụla m nyere nke a ka m na-enye nke a ifu na o nwere ma neighbor na-asị m ị na-emebikwa isi nne na ọhọ mmebi na m ya akpọta nwa mmadụ megide nwa mmadụ na m ya emenie na nne na mma na m emere ana anyị ma ama mmadụ one anyị na ha bi so na m ya emenie at times ndị moto na-ebutela anyị indomi ebutela anyị ọsị na-ewe every week ị na-ego indomi fọfọ nsị ya nne na ọka isi eli anụ ụmụ m na-ala ike anụ masị na ụmụ m na-ala ike ka ụmụ bọyị anya eli na m aha akọ ụdị akọ ha akọ nọ ihe nri ka ha ya eli ataghịsị alie karịa m nsogbu adịrọ fapụda outside ifu ha ịmanụ yes na ọbụ mmadụ ka inyeju ha afọ ha obi dị ha mma iwe na-asa afụgo ọfụma mana ọ bụrụ inyeju ịmadị o nwere ihe ndị mmadụ ahụ achọpụta ha ewekwana iwe ọ bụrụ ịnarụghị okwu o nwere ihe ndị mmadụ ahụ achọpụta mgbe ị kpọrọ nwa mmadụ gị na ya nọ n'ụdị nwatakịrị ga na-enyere gị aka ọ bụrụkwa nna nwa ahụ ị bụrụ na ị mere nwa ka obi dị ya mma onye bụ na nwa ahụ achọba ụzọ ọzọ ọ ga-esi wee chọba ihe ọ ga-eji wee mee onwe obi ahụ mgbe nwa achọbara ụzọ ọzọ ihe ọzọ ga-emezi bụ megidebezi gị nwa bụ onye kpọ ya onye kpọrọ nwa mmadụ na ọ na-agbara gị bọị ide enyeju ya afọ ide emeri ya ihe ọgbụ ya ihe kwesịrị ị na-emeri ya ka obi ruo ya na ka ọ zụbara ya bụ na ọnwa ebe ọ si fụ ego gị ogbuo mana ọ bụrụ na ịkpọta nwa mmadụ kpọbata nke gị ime ha bụrụ ofu nwaanyị onye nwe obi umeala na-agbanyeghịkwa na o nwere ụmụaka ndị dịwaga njọ ya dịkwa maka nke ahụ nwere ụmụaka ya bụ ọsọ gị nye ha ji nye ha ede chọ gị mee ihe ọbụla ihe anọ ha n'ime a ka ga-emekwa ya mana ọ bụrụ na ya ka ị ga-eji sizi na kama nwatakịrị na-eto a ga-abịa gị na ya nọrọ ị na-anya na ị gaghị emewu ihe dị na ya ọ ka harịghị mmadụ ji nwayọọ nwayọọ gwanakwara ya ndị nwunye kama ị ga-asịzi ka imegide oke nwaka ahụ ngwa gakwa n'iru ihe azụ ka nkụ because ihe anya m fugo ọ kalịlị o nwere nke nọ on hair I think last month or thereabout nwa odibo tinyela ọgwụ oke n'ime nne madam ya na-eli o wee jide na wee si na ya nne ọgụnụwu problem o wee bụ na nwaanyị mmadụ wolo ofe gwago ụka si nwata libe si ofe ọzọ ya na ụmụ ya wee lie so ka ọ si ka o je butelie nri nwata iwewe na nwata uwe tinye aha masịkwa na ihe o medụkwa mma mana ifugo ihe melu nwata ahụ ji wee mee ihe ahụ antụ ha ọ ka obere nwa na onwe ike ọwụ nọ ihe okwu wụ n'ọchọ ka afọ saa ya mana ọ mara nọ ihe ya egbu so luckily the lady amawo megad fụ ka dị ya na-etinye wee je gbabazie onye nwe unu isi otu a wee matriti nwa mmadụ ọ dịrọ nụ mma aha masịkwa na ihe nwata melụ dịkwa mma mana at least ị try kwa blend ya ihe ịmakwa na ihe a ya ezu ịmaka ihe esi wee blend ya ozuolufa unu elie nne na udo nwa obi aṅụrị ka ihe nwere ikwu maka ya ihe lọlọkụ enwere ike na mmadụ gị megbu nwata na enweghị ihe ọ ga na-eche apart from
ihe ọjọọ based on nke ya ga-adị. And secondly, ndị ọbụla kpọtara nwa mmadụ n'ụlọ ha ụmụ ha gwuo egwu ha sụla ụmụazị ahụ egwu egwu. Like it should not stop them from peer group. It should not withdraw them from that. And secondly, one other thing that she said to them, your room ụmụ ha nọ n'ụlọ onye ọzọ ha ga like ka a na-amatrit ha like that. Go like that. So and that thing na ga-eme ị ga-enyeju nwatakịrị afọ n'ụlọ gị na-enyeju ụmụ ha afọ. Ife ọbụla ọ bụ n'otu enwere ike na eziri ihe gị na ga-enyeju ya afọ. Yes, ọ ma na ị ga-aka ihe ma gị chọpụta. Ọ dịla used to it. Ọ dịgo used to it n'ihi na a na-aka ya mgbe ọbụla. Ọ dịla used to it. And most children, most robbers you see on the road, ọ bụrụ their intentions. Ọ bụ ihe ha gara through in life. Ihe ha mere ha ji dị ụtọ ahụ na. Ha nwere ike hụ onye ga-enyere ha aka last onye ahụ nwere ike hapụzie ha na just for no reason. After using them just they for no reason. Ha nwere ike sị, oh, ihe a na-amụ eme ihe na I've made up my mind. Stealing, kidnapping, doing all sort of illegal things just to earn a living. And they can marry her down now, and which is bad by the law. Aging now, life imprisonment. You're not even to say anything. You can't defend yourself in that aspect. Nke a bụ nnukwute eziokwu na ụmụaka hụrụ onwe ha na ụdị ọnọdụ a, kedu ihe ị chere nwatakịrị a ga-eme iji zọpụta onwe ya n'ọnọdụ dị etu a? Ka m jụọ gị ajụjụ a, nwata hụrụ onwe ya n'ụdị ọnọdụ dị etu a, kedu ihe ị chere nwatakịrị a ga-eme? Ihe ọ ga-eme n'iburu ibu enwere ike na gawa for guidance and counseling from onye ụma ga-enye olu ya aka idu ya ọdụ n'ihe o nwere ike ime. Enwere ike mmadụ ama enwere ike ịma na ọ na-eme ya ọ na-eme ndio maybe by the time o si dị hapụzie enwere ike otu ndị ya mere ihe nwere ike chọrọ trade mewe nwere ike ọmụnwa tailoring mana that enwere ike ịpị ya n'obi na abuse ya abuse. Can't be forgotten. Yes. So you can move on. You can still ways not think of doing illegal things. You begin to train your dog when you make it in life, you might come and say, this is what I went through. You have behind that when go march. So do not think that illegal things will help when you are in this kind of situation. So all you have to do is seek for help where you can get help. When there's no help anyway, that you must look for and there's somebody that will help you. You will see that surely. Nna m ekwuchago ihe m kwesịrị ikwu mana nka ya ekwu okwu because ụmụazị fụọ onwe ha n'ime ọnọdụ a echefukwana and efil na ụwa agụgo ụwa agụgo ka dị n'iru. Ihe a try ọbụgodo man of God, bụrụgodo pastor, bụrụgodo fada, nke ọbụla ikweta na ya ịtara ya ka ịchọ onye ihe eje meti gwanị okwu enye ego ndụmọdụ ịmarụkwa ka ihe esi wee bidokwa chịkọkwa onwe gị wee bidokwa n'isi na mbụ mana ọ ya agrees mana ihe a try a sị na maka na ị gabego through all these things ị bịa hapụzie onwe gị ka ị bụrụzie an instrument of the devil. No, ihe a try kwa ọ nwere nke mere nụnụ ka ọ bụrụ ịnaga okwu ihe anyị kwuru mere wee cheta na ogbe ebe anyị bi ka mmadụ jere kpọrọ akwụna wee ya na ya nakpụrụ ụlọ abalị wee tinye olu na n'ụtụtụ. Ọ bụrụ na ya na ya kwuru na ihe ọ ga-akwụ ya bụ 5,000. Nwoke emekọrịchara ka o si wee dị ya mma. Oluzie n'ụtụtụ o debe ahụ na ya chọrọ ịmakpụ nwatakịrị ya bụ nwa agbọghọbịa ihe ka ọ gosi oke amamihe wee welu 3,000 na-enye nke a wee ọ tụpụdịrị ọnụ n'ihe o meziri bụ na ọ kawara ahụ gbapụta n'ezi wee ra ikpu n'ọnụ wee gwụrụ ụwa na oge ọ na-achị nye agbakwa ihe ya na ya kwuru na ihe ya na ya kwuru bụ 5,000 na onye ya na ya kwuru tupu o wee soro ya wee bata. Na mgbe ọ bịakwara ịkpọrọ ya ịma nke chụpụrụ nwa mmaga afọ be di ya bụ na ọ sị na mgbe ọ bịara ịkpọrọ ya na ya jụkwara ya na o nwekwuru nke a na-akpọ kọndọm
ọsọ na ya nwere ọ bụ ihe aka nwa ndị ya na-agwa gị ahụ ihe mere eme na eme n'ogbe ebe mbi o wee na-ajụkwara ya na onwekwara ọ bụ na ọgbọ kpọzi ya nata o nwere ebe nji akụkọ a abịa n'ihi okwu ikwu na okwu nwaanyị nwoke a kwuru o wee sị na ya jụkwara ya wee sị na ya nwere ọ gwara ya nata dinye onwe o ji ọkwakọ mba na wee dinye nọ nke a bụgodo otu ofensi ọ dagodoro na ịbịa n'oju nwere mana ọ bataziri n'onwe nke ịbụọ bụ na ọgba akwụ ya na ọnya na-enyi nwoke ya ala ya na anya na-enyi enye nwoke lahụkwara ya n'abalị ahụ ha na-abụ kerie nneke na 5,000 ahụ ọhara bụ kechazie ọpụtazie na-enyezi 3,000 na ya agwụ ya na-eleghị ihele n'ahịa na onweghị ihe mmerụ na ụmụ enyi ya 5,000 anya na ya kwuru na ihe ejiri gwere ihere n'ahịa bụ na ọ bụrụ na ya gwee ihe ya gabigogoro na tupu ya wee kpebie imewe ihe anya na-eme na ya gwa ya taa na enwere ozokwa ihere ya na-elege ọ bụrụ ihe anyị nọ n'ime ya ka chebesi ike. What madness is this? What madness? So, you have started drinking and smoking in my house at will? Mirabelle, why are you bent on destroying yourself? What has come over you? You! How can I dwell in the middle of the ocean, yet I wrath with want? How can I live in want in the midst of plenty? My father has almost all the money in this world, yet I cannot get what I want. Ordinary Mercedes-Benz, common Mercedes-Benz that most of my friends got from their father, without asking. They did not even have to struggle or fight for it. That is what I am struggling, begging you to give me. I hate you. I hate you. I am living your life and your wealth for you. Since I am not worthy to get whatever I want as your only daughter, your only child. I am not stopping you from living or doing whatever it is that is on your mind. But all I want you to know is that all we need is each other. Igbo ndị ọma anyị echigatala na azụmahịa anyị ka nakwa n'ije n'ụwa site na Akwamaka TV. Anyị na-eleba anya na imegide nwata maọbụ imegbu nwata, ihe ndị ọ na-emezi na ndụ ya bụ ụmụaka gabiga ọnọdụ dị etu a. So dịka m si wee kwuo tupu anyị ejee azụmahịa, kedu ka isi wee fụ ya bụ ihe? Ofu ihe anyị kwu, ofu okwu anyị kwu n'ọnụ ihe na nwee ka ọ bụrụ ihe nwata nwa ahụ gabigala oge ope mpe, nwee ka ọ bụrụ na ebidola idine nwata ahụ oge ọ bụ obere ụmụazị melie ịhapụ omume a ekworozi ahapụ ka isi wee kwu n'isi n'ihe okwu bụ na ọma ihe ọ gabigagoro na tupu ya wee kpebie. O nwere ike ọ bụrụ na ihe ọ gabiga oge ope mpe mere o ji eme ihe ọ na-eme kịta, ma ọ bụ ihe mmadụ melie ka o ji eme, o jiri anya wee na-eme, wee na-agwa anyị biko unu ekwena ka ihe unu gabiga bụrụ ihe unu ya eji wee biri na-aga n'ụwa abụrụ ofu onye enwe na ebe ofu onye lụrụ onye ọbụla ya edukwe. So ihe atrai nwata ọbụla adago through abuse efu ego n'ụwa ga-agwụgo n'ịka nwere ụwa, ịka nwere ogologo oge ya eji wee achịbụkwa ihe niile ị chọrọ ịbụ na ndụ gị. So biko ihe nna anyị taa bụ ịbụrụ nwata ahụ nọ n'ile ebe a taa, biko ekwena ka ihe gabiga n'azụ mee gị ka iche n'ụwa ga-agwụgo. N'ịka nwere ụwa, ịka nwere a longer way to go in life, and n'ịka ya bụ ihe ahụ Chukwu chọrọ ka ị bụrụ. So pick up the pieces of you and start afresh. O nwere n'obodo anyị, o nwere any governmental body ma obodo o nwere ndị na-afụtakarị maka ụmụaka nọ n'ọnọdụ dị etu a n'obodo anyị nọ n'ime ya?
O nwere ndị mma mana the only problem na m amachara afafa as such. Mana o nwere ndị mma, a lot of them, a lot of bodies I know even around me, but I don't really know their names. Okay. Mmadụ nwere ike nwatakịrị ma ọ bụ nwa agbọghọbịa ma nwa okorobịa a na-emegide n'ụzọ adịrọ mma nwere ike ije jee gwa ha maka ya ama na ekwuli ya nyere ya aka kwụli ya ọnụ ya. Na kedu ndụmọdụ inye ụmụaka ibe gị fụrụ onwe ha n'ọnọdụ dị etu a? Kedu ndụmọdụ nwere advice nwere inye ha? Advice m nwere ike inye ha bụ na enwere ike na ife ọbụla ha gara through in life na ha cheze na eche, they should not look at it as if it's the end of the world today. Because echi dị ime enwere ike na echi na eburu helper to those people's children na eche maka Chukwu ya ara nwara. And as for the parents, not all times having a use of high discipline on the people that are not their children, not with them. So, nne ọ bụrụ na ka o si wee dị n'ụbọchị nke taa, hụ na afụgo ya na a sị na ebe a na-adụ nwatakịrị nne ya dị ndụ ọdụ ka nke nne ya adịrọ si eme gịnị si amụta ife. Atụnyere ya ọnụ, tinye ya ọnụ. Gị onye na-emegide nwa onye ọzọ na-ekpọrọ ya, kedu ihe i chere na mmụọ gị? Gị onwe gị mụkwana nwa, ụtụtụ ụmụaka ibe ya jesi akwụkwọ, iburu ahịa bụ ihe ọ na-akpagharị, na-eje azụrụ gị ahịa, na-eje azụtara ya ego. Ndị nke gị ọ bụrụ ndị a na-akpọ sweetheart, ụtọ m, obi m, bụrụ baby girl. Nke onye ọzọ abụrụ nke a na-eme esekpụta ya, ewere mgbụgbọ eji ese nri wee kọwasịa ya isi. Marakwa amalụ n'ọkwa etu ahụ owuwu siri wee ruru gbasara na-achị nke gị ka o sikwere ruo onye ọzọ ọsọ na-achịkwa nwa nke ya. Ọ bụrụ na ebu nwoke jere kpọrọ nwa onye ọzọ ka ọ bịa zụọrọ gị ahịa ma ọ bụ bịa mụọ ahịa n'aka gị, nwatakịrị a na-agbara gị mbọ, ọ na-agba na mbọ, mmiri na-ezo ọ na-amụ ya, anwụ na-acha ọ na-achị ya, ụgụrụ a na-atụ ọ na-eku ya, ọ na-anọ n'ụtụtụ ehihie abalị anwụ onye niile. O ruzie mgbe ị ga-ejisi ya nwa m n'ime na ịchọ otu ihe kọ si na ihe o mere wee gbawa ya aka. Ịdị na a na-ekwu ọbụna nke onye mekwere marakwa na ọ na-eche echi inwetaghị ya, onye nwerịrị ngo ya esi chebiri gị ha agbataghị ya n'ọsọ. Ya na-ekwuru ya bụ biko, ọ bụghị ịbụ nwoke na-emejefu nwatakịrị aka ha aka ịghọkpụpụ ya n'aka ha aka, gbalịsie nwatakịrị maka na ị nweghị ihere. Ya na-ekwuru ya bụ ka anyị nebe ụmụ ihe ndị anya ka ihe mere n'ele na ọ bụ na ị gaa na soshal midia za ọtụtụ ihe na-emezi ịgụkata ụfọdụ ka ọ ya bụ ị na-agụ anya mmiri a na-agba gị. Eziokwu ka m na-agwa gị, ị na-agụ anya mmiri a na-agba gị. Biko ka o mere n'ele ana Igbo anyị ka anyị mere niile ihe ndị awụ ihere, nnukwu ihere ka ọ biko ka anyị nebanya bụ ihe anya. Ọ bụrụ ka anyị ga-esi wee kwachi nke taa, ya bụ na o nwere ife enyere m ebe a sị m na m nye ụlọ biko from Akwamaka Media. Nne a sị na m nye ụlọ biko ka unu wee na-adị mma nke onwe ihe unu nweziri gwa ndị Akwamaka na-agwa m. Ekene m unu ndị Akwamaka, and ana m asị Chineke gọzikwa unu ebe unu si wee weta ya gbajikwala unu ya. Na obi juru m aṅụrị ka m si wee bịa ebe a taa. Asị nke ọ dịkwala unu. Ana m ahụ most of their listings on TV. Okay, na here. Mana amarụ m na ama abịa ya nwanne. Forgot the person. Ọdeze ndị Igbo wee bụrụzi ka anyị ga-esi wee kwachi nke taa wee na-asị ka ichebirikwa anyị n'izu ụka ọzọ mgbe anyị ga-ejikwa isiokwu ọzọ dịkwa mma. Biko ya echezakwala ọkwa Facebook Akwamaka Media, Instagram Akwamaka, YouTube
Akwamaka Media. Aka m kwa nwanne gị nwaanyị Odozi Akụ Esther Ugonweje Adaejeje mba Kọmesani. Igbo bụ Igbo, ekele m ụnụ ọhaneze ndị Igbo. Asị m nke onye chiri ya zere, nke onye na-emebi ihe ọma ya gaziere ya. Afọ m bụ Esther Ugonweje Adaejeje mba. Gịnị ka m ji wee bịa? Asị m biko dododo ka m nye ụnụ ụbọchị Satọde ọbụla ọkụ elekere 4 nke uhuruchi ka unu na-esonyere m site na Akwamaka TV. M ga na-ewetara na ihe mmemme nke a na-akpọ ije n'ụwa. Ịma na ụwa anyị nọ n'ime ọtụtụ ihe na-eme, nke dị mma na-eme, nke dị njọ na-eme, kama na anyị lesiri anya site na Akwamaka TV wee sị ka anyị na-leba anya na ọtụtụ ihe na-eme n'ụwa anyị bi n'ime, ma na-enyochakwa wee mara ka anyị ga-esi wee mee ka ihe niile na-agazi nke ọma n'ebe anyị na-aza anyị, n'ebe anyị na-arụ, n'ebe dị iche iche ma na ndụ anyị na-ebi. Wee na-asị gị biko dododo kwa ụbọchị Satọde ọbụla ọkụ elekere 4 nke uhuruchi ka ị na-esonyere m na your Facebook page Akwamaka Media, Instagram Akwamaka, YouTube Akwamaka Media. O nwekwara ohere dịrị ekwentị anyị ga-emepe emepe n'ụbọchị aha, n'ihi na a ga na-anwụnye unu ya na ndụ. Ọ bụrụ na o nwere ihe ị nwere ị ga-atụnye banyere isiokwu ọbụla anyị jiri wee bịa, ị ga-afụ ka akara ekwentị anyị ga na-agafe n'ihe onyonyo anyị. Biko kpọọ akara aha, ọ bụrụ na ị kpọọ ya anyị ga-aza gị ma nyekwa ha ohere ikwuo ka o siri dị gị na mmụọ. Ọ bụrụ na o nwere ahịa ị na-azụ ma ọ bụ ihe iji aka gị emepụta, ị chọọ ka anyị nye aka gbasara ụwa niile ka ha mara maka ya, naanị ihe ị ga-eme bụ kpọtụrụ anyị n'akara ekwentị anyị dịka ọ na-agafe n'ihe onyonyo anyị. Anyị ga-aza gị ma nyekwa aka ya bụ ahịa ị na-azụ maọbụ ihe ahịa ị na-emepụta aga ụwa niile gburugburu. Echezakwala kwa ụbọchị Satọde ọbụla ọkụ elekere 4 nke uhuruchi ka unu na-esonyere nwanne unu nwaanyị Esther Ugonweje Adaejeje mba Kọmesani. Ijenu wale